Ndewo na ụmụ Igbo ndị ọma nji eme ọnụ, ana m ekene n'ụzọ pụrụ iche n'ịnọnyere anyị n'oge ndị Igbo n'ụbọchị nke taata. Ọwụ n'unu n'anya anyị gwara na anyị ga-erute ebe a n'elekere nke 3, mana o nwere otu ihe si wee dị ịmagwuo ihe ndị oyibo na-akpọ netwọk ndị obodo anyị si wee dị. O nwere otu o si nye onye ọbịa anyị na-agba ga-anọ n'ụbọchị nke taa, mana anyị mechara merie nyawo ọnwụnwa. Anyị na-ekene n'ụzọ pụrụ iche aka nkwa nwanne nwoke ahụ ọ na-eme na Krismas anyị tabiri nyetụ ọ tabiri onyetụ gị nwanne nwoke Izuchukwu Grateful Heart na-ekene n'ụzọ pụrụ iche. O wee bụrụ ya na-atụfughị oge anyị ga-agba ọsọ mee gịnị gbabata onye ọbịa inwe n'ụbọchị nke taata agaraga nwa ndị Igbo ji eme ọnụ. A sị na ọwa ahụ dị mkpa ahụ ogologo ime ọbaghị uru. A sị na ngwugwu agha atọ atọ ọ dịghị mma ka eme gịnị ka emue mbọ. Aga m agbapụ ọsọ ka a kpọbata nwanne anyị nwoke Chidiebere Obidike ka ọ bịa nọnyere anyị. Netwọk ihe anyị na-enye nsogbu. Ihe ga-eme anyị ga-enwetụ ndidi obere. Ọ ga-abatakwa. Ihe anyị na-enye nsogbu mana ọ ga-abata. O wee bụrụ anyị na-ekene n'ụzọ pụrụ iche si dịka ị na-eme gị, dịka ị na-anọnyere anyị, ka ị na-eme gị, ka ị na-eshare the video ka ndị ọzọ nwekwa ike na-eme gị na-abata. O wee bụrụ ya ọwụ na o nwere ajụjụ ị nwere gbasara maka nwanne anyị nwoke, ime gịnị ị nwekwara ike dee ya maka emechaa a ga-eme gịnị ọ ga-aza ajụjụ ndị e nwere n'ụbọchị nketa. Nwanne anyị nwoke ndewo. Ndewo onye obodo ibe m, kedu ka o si ada nna? Ọ dị nnọọ mma. Gaa n'ihu kene ụmụ Igbo. Ụmụ Igbo mmanụ ụmụ Igbo nke onye chi nya zelu a sị na aga amara dị ọkwa n'ofele kirike na-azakwa n'izu gawara a sị na olumefu okwa n'ọdụdụ ofuo n'isi ọkwa nnene na ọnwa egbu ji ejichụ aja na ọ ya epu ome wee sị ndị Igbo nke onye chi nya zelu kacha anụ macha anụ ya zuoru n'oke ma marụ ụnụ mma. Afa m Kaz Chidiebere Obidike mma nwoke ka olugbere emem n'Ọka adọbi ekechi na-epu ụdọmpe alụsị jeje ụka. Mgbe o ji si aka o ji eje ụka ọ sị ya mgbe ọ ji abụ Satọde o je kpọta fada si aka arịa ụka. Ọ ka ọ dị ndị Igbo ekene m unu. Ndewo. Ọkwa na mgbe o ji si aka o ji eje ụka ọ sị Mọnde ọ gbata, mana ọwụ na o jighị ihe mma nwoke o nwere ike ime ụmụ ihe ndị ahụ. Mba ọnya ka eji si na nnukwu mmadụ dị ka nnukwu alụsị aka o ji si na ọnya wee alụsị na-eje ụka oke ka olugbere eme ma adọbi ekechi na-epe ụdọmpe. Ọ akụ bụ ego, nwa nwoke bụ ego. Na asị na ụtọ mgbada bụkwanụ mgbago ọrụ nnene. Ọchọ mma jide akụ maka ndị ụta. Ọ dị. Ndewo. Ndị Igbo eji eme ọnụ. Ndewo. O nwere ihe onyonyo gị anyị tinyere na efere mba ụwa ebe ị na-aga ọfọ na-ekpe ekpere. Yes. Ndị mmadụ wee sị na anyanwụ ihe onyonyo na ọ tọgbuo ha. Ọ bụrụ na ọsọsọ maka otu isi wee na-agụ nyawa ọfọ, mana otu isi wee na-eme gịnị na-apịrị Igbo n'ime ya. Ịma onwe ihe dị iche na mmadụ nwe onye Igbo, onwe ihe dị iche Igbo, nwee ihe dị iche Igbo bụ Igbo. Ha abụọ ahụhụ otu. Ha bụ ofu ibe. Ị nwere ike iwere ofu nkeji kọwara ndị mmadụ ihe dị iche ha abụọ. Ịma na enwere Igbo izugbe, nwere Igbo ịghọtago, nwere Igbo bụ Igbo onumba. Igbo dị iche iche, enwere onumba nwee izugbe. Ya Igbo izugbe bụ nke ndị oyibo na-akpọ general Igbo. Nwee onumba ka ndị si asụ n'onu like ndị Imo nwere kafa si asụ, ndị Anambra nwere kafa si asụ, ndị nna na ndị nna na ndị nna maka asị na-ejesi ya n'ama ebu na n'obi eruo n'obi eke n'ụlọ eruo n'ụlọ ha n'ọkpara otu a ka ọ dị. So mụ bụ ezigbo onye Anambra onye Anambra ndị anyị na-asụ Igbo izugbe, anyị na-asụ nke anyị anụ ihe taa. So onye abụ ife dị iche n'onu Igbo, ndị Igbo na-asụcha n'onu mana like onye Abakaliki bụ onye Igbo mana o nwere ike na-asụ asụsụ na anyị ma aghọta ya. Mana adị m sure onye ndị Imo steeti ime Imo steeti nwere ike ọsụ asụsụ ịma aghọtacha ya. Mana mụnwa na-asụ nke ya, so ebe m na-asụ bụ general Igbo izugbe. Adị m asụ dị Ọka, abụ m onye Ọka mana adị m asụ Ọka. Ọ dụwakwa ịnụcharụ Ọka n'ime asụsụ m mana ọ bụrụ adị m asụ Ọka.
ịchọọ m na Enugu efu, ịchọọ m na Ọnịcha ado efu, ịchọọ m na Anambra efu m, ịchọọ m ebe ọ bụla ịchọrọ ya afụ m. Otu a ka ọ dị nna. Ndewo ọzụza ga-amaka ihe i kwuru maka ya wụ maka Onumba. Abịazie na gbasara ihe wo Igbo bụ Igbo, ịma na echere m na amụrụ mmadụ na ana Igbo ame nke onye awụrụ onye Igbo bụ Igbo, mana amụọ gị na Igbo, nne gị na nna gị wụrụ onye Igbo, nna nna wụrụ onye Igbo, ị mara ihe gbasara Igbo, na-asụ Igbo na ihe ndị ọzọ nọ n'ime, ị na-eme ihe eji mara Igbo mgbe ahụ awụrụgwo Igbo bụ Igbo. Na onye Awụsa nwere ike mụta Igbo, o meghị ka ọ wụrụ onye Igbo. Ịhụgo ihe ahụ na o nwere ihe dị iche egbe na egbe. Ndewo. N'ịgbapụ ya ọsọ, nwanne m nwoke, ndị na-ege anyị ntị ha ga-amara kedu otu isi were bido ihe onyonyo a ị na-eme, dịka anyị maara gị na-ewe onye anyị na-ahụ gị n'ihe onyonyo dị iche. Onye ọbụla anyị tiri ihe gbasara na ihe abịa n'ụbọchị nke tata, obi aṅụrị na-akpọ onye ọbụla sị onye nke a sị onye nke m, onye nke a sị biko ya bịawa. Ha chọrọ ịma kedu otu isi wee bido. Ọ ka ọ dị, ịma na ife onye chi ime ya ife ya eburu n'obi, maka a na-agwọ 1 wee gụọ 2 ọkwa nnene ịgwọ ofu ịgwọ Igbo. Ebido mmewe onyonyo n'arọ 1998. Otegoli ubi na ọba, otego ji na ọba. Mgbe nna-achị ịba first year, agba nke mbụ na mahadum ka m bido mewe ihe onyonyo. Wee melia abụ m nnukwu director, onye mgbazi. Agbazi m ihe onyonyo arọ 14. Abụrụ m director arọ 14, I think 2003 2004 ka m bido wee bụrụ onye mgbazi direct bafin. Yotago so wee melia jebezi obodo oyibo. Abịago m America ebe unu nọ. Nọcha na America natakwa. Wee bidokwa mekwe bazia na acting, rapụzia directing. Ya mutabazia n'iru screen nke ọkankụ, rapụzia azụ. Maka ndị Igbo si na ịga n'iru bụ ndụ, ịga n'azụ bụ ọnwụ. Nwa arapụ azụ. Asịkwa m na ndị na-direct na-anwụ anwụ. Mana ya bụ ibe bido na 98, and ije anwa ka anyị ka nọ. Ya bụ ije aghọkwa m ogbu okwu m, ọkpa akwa m. Kama ọkụ anyị anyụ nke ndị ọzọ nyụrụ n'ụgbọ nnene asị. So ọ ka na-aga n'iru. Ebidoro m ya na 98 ka nọ na-abịa ije. And mgbe m bidoro ya, nne na nna m ekwe na-asị na ọ ga-abụ dọkịta, na ọ ga-abụ nna meride ma na-egbusi prata anyị awụsa adị nwe ubi. Ya eme enu m ana na ife ya abụ ka ọ ya abụ nata na o si n'akara aka. Na enu m ka nọ ejigokwa nya bụ iwe wee rụọ ụlọ, ji nya bụ iwe wee gbaa moto one na one, ji nya bụ iwe wee na ịkwa aba akwụrụ, itinye mmadụ aka eti iwe. Ọ bụrụ amụ nwoke ya bụka na nwoke, ọ bụrụ amụ nwoke ọ bụ ụzọ dịka nwaanyị. So ọ bụ na nzara ajụjụ gị ebe a ka otu a ka ọra m n'ọnụ ka m si bido. Mgbe ajụjụ gị amaka, biko n'ịga n'ihu, ụmụ inu anyị na-etiwe ma ị na-atụ Igbo, a chọrọ ịma ọwụ n'aka nne na nna ka ọwụ n'aka na-anọ n'aka ndị okenye mere otu isi mụta ụmụ inu ihe ndị na-atụ? Nke bụ eziokwu bụ na ara agụta amamife n'ụlọ akwụkwọ. Mụnwa nwoke ka n'ebe odogwu na ọkpụnọ marụ na ara agụta amamife n'ụlọ akwụkwọ. Ọ si n'ụwa ọ natara chi ka ọ bụ ebe ọ natara chi. Anwụrọ amụmli na Enugu, mụ na ndị okenye aha anọ. Etoro m na village. Amụ m n'Enugu, nto n'Enugu ka mụnwa si mara asụ. Mana o nwere ife bụ na you are the product of your environment. Imago ihe na-anụ mgbe ipe mpe, and Chukwu enyekwaghị ezigbo ọgụgụ isi kara aka. Maka mgbe ahụ my father na-adị akpọkarị ụmụ egwu Oliver anụnwa, ịmago egwu Ọsadebe Wagasị, ịmago egwu aja na obili Igbo, egwu Okonkwo Asaa na Enugu Ukwu 77, ma Godi Ezike, ụmụ egwu omenala agasị. Ndị a na-atụ ajọ inu, a na-eji inu akọwa ka ụwa dị.
mgbe bụrụ onye Chukwu nyere ọgụgụ isi so nne egenya bụ iwe na ọtakwa na ihe a bụkwa nekwa you know so otu aka o si wee malụ marụ nwezi amazi m mgbe mụnwa ji mebie marakwa na ọ bụrụ inu ka nna atụ onwe nke ndị oyibo na-akpọ slangs you know ibe na slang anyị ka na-aga ịbịa na nke so nya abịa mfu onwe m na oke talenti a dịkwa n'ime nya aka akparị aka ka m gwakwa ya eziokwu ụwa aka afọkwa ibe mbụ o ju n'ime nya amarọ m ọ na-abụ nchi ime onwe fim enye m na onwe ibe onyonyo enye m na nka mme nchi ịvọpụta ya nya ọza na-abịali nya enwe ndị nnecha na bench adịka agbalị ya na tank ọ na-echerụ ịmago otu a ka ọ dị so mụ na okenye anọ nụrụ mana ịmago egwu anọ na ịmago background m ka mpa isi wee bidoro m ụwa ka mma isi bidoro m ụwa mma bụ nnukwute onye omenala mma bụ ibi mgbe ndị mmadụ na-abịa bịa eri nne so emere ana na-agụrịta ọgbọ ka o si dị ịghọtago so otu a ka ọ dị nna ndewo ebe anyị ka nọ n'ebe ahụ anyị ga-abazi na slangs ahụ achọrọ m ịjụ slangs ahụ ị na-eji ọwụ ihe ndị director na ihe ndị producer dere ka ị na-eji ka ihe ndị otu anyị si kwuo otu o si pụta gị n'obi ka ị si ekwu mmadụ adịghị enye n'iwe onwere ọrụ director ma ịma na asịkwa nọ virgin bụ onye amara ụtọ iwe na maka onye ọsọsọ virgin bụ onye amara ụtọ ya ihe enwe anụ wee nyebe gbọ nna ihe enye wee nwebe ọ bụrụkwa director bụ nsụọli ọkụja kedu ebe o si pụta so ọ like nkwu otu nsikwu ọ ihe siri mmadụ n'ụwa ọ dị n'ime arụ iwe na-esi mkpi isi dị ya n'ime arụ iwe na-esi mkpi isi dị n'ime arụ iwe nna agwa dị n'ime arụ so ọ bụrụ director ọbụla bụrụ iwe ederede m nwetara na script gụọ lines m nke ihe ya ahụ n'ụzọ ihe na-esizi n'ọnụ na-apụta bụ ihe ga na-agbaka ya isi so ọ bụrụ director ọmụnwa na ọ na-esi ana amakwụ m mgbe m ji eme ọ bụrụ na m na-eche eche mepere n'ọrụ ọ na-apụsịsị ka mgbọ ịgwa nke bụ eziokwu ndị na-ekiri ihe ị na-eme ọ na-adụ ha obi ụtọ mgbe ọ bụ na ha nwụrụ nke ọwụ na ha nne anya hụ na o nwere ihe onyonyo iso n'ime ya ha maragwu na o nwere ihe ị na-aga ikwu ebe ahụ wee bụrụ ịma onye a si ya jide nke o ji ihe ọ pụtawo na ihe ọ na-eme mara mma wee were ha na-asị gị biko gụkwere ha ya na ọ magburu onwe ya ebe a ka nọ na ebe ahụ ọ ga-amagbukwa onwe na anyị chọrọ ịma kedu ihe ama m na o nwere otu nne gị na nna gị si chọọ ka ị bụrụ ma dọkịta ma lọya kedu ihe mmiri mmụọ iji were bazie mewezie nyawu ihe onyonyo oke ịma na ka o si emenasịa ka o si so onye amana and enweghị ebe ọ nọtara chi n'ụwa otu ọbụla o si sọ ịgbagharị ya ọsọ ọ ya adịnata my mother na-eme ị na-enye ya anya ụwa ya ọ nọrụnụ na TV ọ nọrụnụ na onyonyo omenụrụ fim omenụrụ iwe onyonyo omenụrụ nke ejije mana ị na-enye ya anya ị na-afụ onye onyonyo so ajụọ m kedu onye m na-ele anya wee na-eme ya kedu ebe o siri m ana m ekwu na my mom ọmakwụdi na onye apasịrị m ya because ụwa my mom niile ụwa nne m niile bụ kedabịa bụ onyonyo ndị ekiri ya na-afụ onyonyo nya o nwere ụbọchị ọ nọkọta agụba m agụụ ibe a dịka mkpụrụ akụrụ akụ na ọ bụrụ na akụ oyibo chọrọ ịmịta akụ oyibo nọ na akụ oyibo ka ọ ya amịrịrị o nwere mgbe m na-aba yunivesiti asị m ife na m si oke mfụta onwe m ga m na-eme fim o nwere ọgụrọ m agụụ o nwere o si n'ụwa ịmago ibinite nnọọ ị na-afụ direction gị just like omeji so otu a ka ọ dị bụrụ o nwere ihe ego m agụ o nwere ihe maka echeta mgbe ahụ mpempe nọrọ nne art na-eme onyonyo ndị be anyị na-achị ọchị and otu aka my mother si eme otu aka mma anyị si eme ọ na-emecha na-achịrị ya ọchị ịmago emechakwa chi ejiri chi eboru nya na o nwere n'iwe kpanye ime mmụọ ije mebi ya afụta m onwe m fụ onwe m mana o nwere ihe ọzọ m ga-emenwuzi na-abụrụ ya nke a sị ga mbupụta ụwa ka ọ mbupụta ụwa ma ọkwa nwanne anyị onye amụma nke bịara izu anyị na ya na-abọ nọrọ ọ sị na onye ya ekpepu ya mbupụta ụwa daalụ nwanne m o nwere ihe onyonyo
imere anyị gwara ndị na-ahaziri anyị ihe ka ha wepụtatụ ya obere ka anyị zighị anyị zighịzikwuo ndị na-ege anyị ntị anyị esizi ebe ahụ wee gaa n'ihu ka anyị gaa n'ihu enyewe ihe. Look at what you're doing to yourself. I jog in a hustle. In a hustle now. Eh? In a granite. No, but I go to go. What do you expect me to do? What do you expect me to do? I must do something. You must do something. Where is he? Who? Where is he? Can I be so no? Look around. Nandi and your husband is somewhere. Around. Your own is to hustle and feed him. Nandi, stop. Just stop it. Nandi is not lazy. He's just trying like every other man. Just that he's not favoring him. And I believe someday he will surely make it. Yeah, he will surely make it. He will surely make it. Ịgwa ya eziokwu, ihe onyonyo a ndị na-ekiri ihe onyonyo gị hụrụ ya n'anya. O nwekwara onye dere ihe si na ọ hụrụ n'anya nke a na-akpọ secure the bag, mana nke a ọ banyere maka na ile anya na nyawa ihe. Achọrọ m ịjụ gị biko, mgbe onye nhazi nke a na-akpọ director na-asị na-ekwu ka ebe ahụ esi na ị na-ere granọt na Port Harcourt ọ dọrọkwa n'ihe director dị, ọ dọrọkwa n'ihe okwu zigbo. Ọ na ịmago na anụgo m granọt, so the next thing that m n'uche bụ Port Harcourt. Ihu na ọ banyere ọ bụ ndị na-agụ egwu asị na rhyme ka ndị na-agụ egwu na-akpọ rhyme. So ọ bụ na ikirie ihe onyonyo ahụ ọfụma ị ga-afụkata rhyme. Onwe ebe nsi somebody na mme ọ bụ na ịkpasuo m iwe iwuo ọ bụ na kedafia mkpọzi ama ime na anya ezuo nkụkọta gị ma na ọlabide ka uwuo ịmago okwu ahụ gasị bụ rhyme. Ọ bụ ndị gụrụ egwu asị na rhyme, you know. So ọ ka Chukwu si denye nna. Ndị na-ekiribeghị ihe onyonyo a emechaa anyị ka ga-ewepụta ahịa ka ndị mmadụ nwee ike maka ya nwe ihe onyonyo ọ magburu onwe maka na gaa n'ihu. Who killed my wife? Who killed my wife? Always local. O nwere ndị kirichara ihe nyewe ihe onyonyo, ọ na-agụzi ha agụụ ka ha nwee nwanne nwoke dịka ọ dị egwu. No, Nnamdi o bu nwanne ya n'obi na ya bụ ihe onyonyo. Akpụkpọ ama akọ nwanne ya, ọ na-eprotect ya n'elu na n'ike n'ụga. Uke n'ụga. Ọ dịbe aka ikiri abịghị onyonyo mama na ihe onyonyo ị ga-eche na ọrụ life nọ na ndụ aga. Udo dị. Anyị kene Chukwu Olisa onye kele enu ka ana onye anwụ ike. Ndewo. N'ịga n'ihu n'ime ndị niile egwu na ha na-abụ na-eme ihe onyonyo, kedu onye ndị ọ na-amasị ya? Achọọ m esi onye ka hapụ ọ na-eme egwu na ha na-abụ mee ihe onyonyo ọ na-aka adịghị mma n'ahụ ma ọ bụ na ọ na-aka agapụghị aka. Nke bụ eziokwu bụ na ekwesịrị okwu ịkpọ afa, maka ịkpọ afa ịmago esi nwatakịrị na ịfụrụ ya n'anya nwanne ya echebe na o nwere ịkpọrọ ya asị. Mana ịmago na enwe ndị bụ ịfụkwa ha n'ihe onyonyo ịma na ha bụ ndị isi ekwe ọnwụ. Enwe ndị a na-akpọ isi okpokpo ịma na like onye m na ya mere nke ahụ na ha afụ bụ Igbo Edochie bụkwa mmanwụkwa. Ọ ga-abụ gị na ya nọrọ ịmaghị iti m ntị gị ọ na-adaba ọ na-adabakwa. Ịmago na ọ bụrụ ọsọsọ fim nwere ihe onyonyo nwere slangs ka m na-adị eme maka anọ m na Rock TV as an ambassador. Ịghọtago? Rock TV ambassador. So ịmarị ebe a na-eke ihe onyonyo m kazi nkụ kịta
maka ịma Rock TV ada eme ihe ndị ndị YouTube nwere their own app and all that maka enwe ebe ọ ya BG wee download so ebe a ka ihe ejeli wee fụ so abịakwa na ụdị side anyị a ịmago mmadụ dịka Zubikwa makwa ọmakwa ya na-emekwa Zubi Michael ọ na-abụkwa otinye arụ ịmago oye gịnị ọ bụrụ na ọ sịtụwa slangs a na-atụ ọrụkwa tụghachikwala maka ọ arụ na arụ ka ede ji eme nni ofu onye yi odudu na-atagbu ya oke osisi ara eme ọfịa bụ eziokwu ya eficha ndị ahụ enwechikwa ndị ọzọ nọgasị ebe ha nọ bụ gị na ha inweta onwe unu na seti ebe a na-eme onyonyo ma apụtaghị ọrụ na-abịara igwu egwu ọnwa enwere nke ọzọ a na-akpọ DKD amara m na onye mmadụ dịka DK Daniel obikwa n'obodo oyibo obi US anwa ọ nọ Atlanta DKD bụkwa anọda mmanwụ ọ ga-abụ gị na ya zukwe n'iru ọgụ ma na dike na-abọ nọ n'ọgụ mana ịma na mbe na-abọ nọ na mgbe ahụ kwa ofu kakwa ibie mbembe afọ ọkọrọ m n'ọpụta ọ na-abụ oluru ana nke ọnụ isi onye ọbụla epe mpe otu a ka ọ dị enwe ọtụtụ va juru eju mana ịmago mgbe ọrụ ga-afa ndị ụfọdụ okay, somebody say please remind us the name of the nke ahụ ebe nke ahụ ị na-enekọta nwanne gị nwaanyị anya ọfụma Who Killed My Wife. Onye ọma si white onye ọma ana m anụbụ onye ọma si white nchọzie ma anezi ma nchọzie ama m na ọwụ onye ọma si white ka o dere onye ọma si white ndewo n'ụzọ pụrụ iche onwekwe ndị nwere ajụjụ unu nwere ike na-ewepụta nwanne anyị nwoke ajụjụ maka na ofu ihe ndị na-esonye anyị na-ekwu mgbe niile wụ na ha si na-ejighị Igbo egwu biko ka njuda ha si ihe mere eji duzie ka na-ewetuzi aka n'ime ihe onyonyo Igbo asị m kwuo ịmago na onwe ha na-akpọ fake life ajọka kwere oke ịraba afa mmadụ na ọkwa na ịma nọ Febụwarị ihe ojiro wee zuo oke bụ na okwero ka ọra aka na-eme ọ na-amachagharị onye ka o ji wee dị 28 na 29 kwere oke ịra Who Killed My Wife. Okay, somebody aza gị ahụ kwere oke ịra ndị be anyị dịwagara fake ha dịwara fake and onye akpataziri itinye ime ihe onyonyo Igbo tinye ya n'ilo ọ dị agazi afịa maka na ndị be anyị dị fake ọ bụrụ na anyị na-epromote onwe anyị ọ bụrụ na anyị na-akwadoro asụsụ Igbo ịghọtago ofu ya si where are you from Kaz abụ m onye Ọka Anambra steeti ịghọtago so ọ bụrụ na anyị na-akwadoro asụsụ Igbo anyị bụ ndị na-eme ihe onyonyo ma ndị na-agụ egwu ọ bụrụ na anyị na-akwadoro ya ọ na-esiwanye ike na onyonyo ịmago ebe na-ewepụta ya ndị mmadụ egoli ya ma na asụsụ Igbo ga na-agafe mana nke a bụ na anyị ncha na-eme onye na ife onye Igbo si ya ka ime ọ sị gị I'm fine hello ọ dị mma ọ dịrọ mma na nwaanyị na-azụ oke ka ọ dị ntị njọ ife onye Igbo si ya na kedu ụdọ ọ dịkwa ọ sị gị I'm fine we are good hello oyibo bịakwara na-abịa Nwangu Junior daalụ nwanne m daalụ thank you very much I appreciate you daalụ nna nyekwa ihe onye a jụrụ ọ sị are you another title holder mmanwụ anya mkpaka na ọmụwa bụ Okeke Olugbele-Emem n'Ọka Olugbele-Emem bụ echichi nna m chi and o nwere ka anyị si eme na Anambra nna ichiri n'echichi ichigo ana emego m ihe a na-akpọ ekwu na ajagija emego m ihe a na-akpọ ekwu na ajagija bụrụkwa ọkwa mmanwụ nke unu na ya nọ bụrụkwa chief priest of Ngenoli n'elu ana m enye alụsị nni na ike nga m kwụ ọtọ mmanwụ nya wee zaa ya ajụjụ eti m echi nna tupu anyị aga n'ihu nke a kakwara aka ka anyị rapụka na onye bụ okwu emekwu ka esi gba egwu aja tiekwu ka esi gba egwu aja anụnwa
ha kakwa nkụ na-ajụ gị nyawa ajụjụ amam gawasị kwado na-echa ha nta afụgo m nna ọ dị ka o nwere ha chọrọ ịchọtara gị ọwụ na enube ha chọrọ ịchọtara gị nwaanyị na ekeresimesi a onye Igbo nwaanyị ọ na-ezu ezu nwaanyị a na-anụdebe obuke anyị bụ ndị Igbo o nweburu onye si na mgbe gara aga si na ya chọrọ ibido baba n'ihe onyonyo na kedu otu ya nwere ike isi were menyawo ihe kwa nyawo onye ukwu wara asị m kwuo ịma na ọ bụrụ ibi itere a na-esi na ije gba bọọlụ ihe ama ka esi agba bọọlụ n'ime ihe ọ talent 60% ka ọ ga-adị n'ime ihe before ịpụta wee sị na ị na-eme ife onyonyo akụkụ 60% talent anyị akụziri mmadụ akụziri then 40% bụzi nke anyị mago a na-akụzizi gị na-amụtakwu mana 60 ọ ya adị nata adị ọsịsị ya na proses ka ọ ya esi wee ba ọ bụrụ nnukwu iwe na ịpụta ịgbalụ fọm mana mụnwa na-agwa onye chọrọ imewe ihe onyonyo enwego nke a na-akpọ akademi ma onwe m jekwu jee nke obodo oyibo onwe ya na-akpọ akademi ebe a na-eje amụ ka esi ịmago ndị na-agba bọọlụ na-akpọ ịkwasị bọọlụ iko jebe akademi mgbe m na-agba bọọlụ mpempe eje m akademi eje m Pepsi football akademi akụzielu m ka esi agba bọọlụ maka the talent dị already shine zi anya ịbara otu ọ dị abịa iweta leather shoe ịkpọ abụki ote enye polish kiwi mgbe nwa shine anya ọfụma ọ na-amụke ọ bụrụ na ime iwu dị shoe otu anwa mana ịmago na etezi enye kiwi polish ọ yezie eye ọ dị shiny so onye ọbụla chọrọ ịbụ aktọ chọọ ịbụ onye na-eme ihe onyonyo ọ pụta nya jee na akademi akụzieli ya shine kwuo onye a shine ka ọ bịa na-apụta na ebe a na-eme onye ọ tabakwa afọ na enwe bụ skilled labor and unskilled labor ịbụrụ skilled labor ịpụta ọma afịa ga-arụ mana ịbụrụ unskilled labor ịpụta na-ata ikikere eze so ọ bụrụ a big deal ị ga-enwe the talent ya bụ nọmba 1 nwesizie ya bụ talent ịbịazie na fimino ịgbalụ fọm erejista anyị enye gị workers permit ibulu egwu chụbazi akara aka gị maka abụọkwa gbangidim ọbọkwa ije ghara n'ike mewe fim ọ bụkwa like that anụgo m na film industry anụgo m n'ebe a na-eme ihe onyonyo 22 years arọ 12 iwe nnọgo arọ 12 ọ bụrụ ọgụ nne na-agbarụ nwa gbara aha iri ọka bụ obere nwa obere nwa otu aka ọ dị nna ndewo o nwere mgbe gara aga mana ugbu a ndị mgba na-akọwa o nwere ndị na-ịma ka akụkọ si were kọọ ma ọkwa otu nwanne anyị nwoke emekwa ihe onyonyo sị ka akụkọ si kọọ na o nwere ndị na-akọ na ọwụ na ọkacha ebe ụmụ nwaanyị nọ na tupu ịbata na a ga-asị mgbe ya mee nke ma ọ mee nke ọzọ ewe na-ajụ dịka dugwa na onwe gị nọ n'isi mmiri nọgworo n'ebe ahụ afọ 22 ọwụ eziokwu ihe ụwa bụ choice bụ nwanne m ọrụ ka o si so onye ọrụ ịchọ asị gị weta iwe nwee isi mba wee ya agbaghị egbe ichere n'oge chi gị anyị nwere ya na-agba auditioning bụ ebe a na-etest echeke ma ya eme ngwa ichere n'oge chi mewe na audition ihe na-eme ndị be anyị bụ na ọ chọrọ ya sharp ọ chọrọ ya nkịta nke echi ịchọ onye ya nkịta nke echi ndị ya enyere gị nkịta nke echi nọ inyere m iwe a ga-enye gị nkịta nke echi gbọọ a sị gị weta ịjụ onwe ya agba ya egbo onwe ya ama ya ụla ijide iwe gị onye na-ejidekwa iwe gbọọ ka ọ dị so ọkwa na iwe niile ahụ mutual agreement onwere ya ejiri egbe atụdo mmadụ ọ sị gị weta isi akpọ na ịchọ ime audition imewe na audition enwe ndị ya enyekwa gị na-achọrọ bụ audition ọ bụ na imetezi ọfụma gbaa mana ịmago na iwe mmadụ ji enye polisi bribe bụ na pepe ya ezuru ezu ọkwa nnene mgbe ụfọdụ pepa na-ezukwa ezu pepa na-ezukwa ezu mgbe ụfọdụ a na-enyekwa polisi mba akwụkwọ gị zuo ezu polisi kwụsị chekicha iwe niile ma tinted permit ma nna ma insurance ma osi ya ma ọ sịrị ya polisi saziala ya aka bribe esi ọga na ọ bụrụ eziokwu anyanwa
ọ bụ na ị nwere talent ị na-agba ka isi n'azụ ụlọ baa isi n'azụ ụlọ banye ụmụ nwaanyị na-ege m ntị burunu talent bịa rapụ na ike na ala rapụ na ike na ala ọ bụ debe na anụ ụlọ wee talent bịa maka onye ahụ enwere talent ọ pụtazi ọ na-agbaghalị ka director meele ya nke director nwanne anya ọfụ na ọ dị desperate ọ sị ya ngwa wepụtalụ m ya o wepụta ọ bụ na ọ sị gị wepụtara ya isi ya mba nye m eme audition mma echere oge chi na-agba mbọ my brother ahịa bụ ozu ụmụ nwoke ka anyị nwasị wee rigolu ka anyị nwasị rigoluzie ọ bụrụzi by audition na-achụghalị ya na-agba mbọ bụ one day oye anyị makwalị na o nwekwa ụmụ nwoke nke na-eme ife na nke a gbasakwa afa nkụ dị na mba ya elu mba nni onye ọsọ ya mepe na mụnwa bụ nwa obi ada eme ọ bụrụ na ọ masịrị gị udo ịghọtago so otu a ka ọ dị nwanne m onye ọ bụrụ na ị chọọ na ihe a ka otu a ka ị esi wee nweta nke gị ka ntị kwuo na mbụ ka o si sọ onye ama ana maka o si eme nnasị ya otu a ka ọ dị. Ndewo tupu a gaghachi n'ajụjụ nke mbụ njụbụrụ m wepụtara ebe a ka e buru ụzọ zagwodo nke a o wee na-ajụ Are you a traditionalist? Nwanne m abụ m a traditionalist to the core. Ana m enye alụsị nni amaalụ m chi na-efe amaalụ m na chi kere ụwa chọọ ọnya mma ọkwanụ mmadụ bụ n'ụwa ajọka mana abụ m a traditionalist maka anyị na-akwụwa aka ọtọ aghara emegbu mmadụ ụka ya sara iwe niile ụka ya sachara ebe gboo so abụ m a traditionalist ka nza gị na nkenke. Ndewo onye nke ọzọ jụrụ tupu m wepụta nke a na-asị ọwụ na ị chọrọ itinye ego na ihe onyonyo n'obodo anyị na kedu ihe ị nwere ikwu maka onye chọrọ ịbata tinye ego ma ịmagbu ụmụ ya ofu ihe ka m ga-agwa gị anyasa ma anyị marụkwa na o nwere biznes enwere ọghọm na profit mana anyasa inweta ezigbo mmadụ ema n'ụwa dị ụtọ inweta ajọ mmadụ ọ dịka ụwa na-enuka maka ndị mmadụ juru n'ime ya bụ iwe na-emekwa iwe na-anala ego ọkwa nne ọrọzi mmadụ bụ Rock TV ọrọzi ndị mmadụ yibe Netflix nke a na-akpọ Netflix ọrọzi mmadụ bụ Showmax mana ị ya abịa nso efu ezigbo mmadụ akọwala ike esi eme ya emenekwa expect kedu ebe a na-akpọ ya profit ozugbo ọkwa nke a na-egbu mmadụ ka ije rọrọ ya n'ike itie igwe na-achaghị achị makwa na ọ na-agbụcha aka so ihe eme bụ agwa ihe ihe eme ime nye iwere nwaanyị na-eche profit na a na-eji nwa ya aligolu ọ bụrụ ya gba ngidi m ịchọkwa nke gba ngidi m ọ na-alịghị ego niile iji so ịkaba arụfụ ezigbo mmadụ etinye ego a na-etinye nwayọọ na ejiri ụkwụ na-aba wunye na fim onyonyo na-egbukwe mmadụ na-azọ ọkwa ya bụ arụsị na-enye ndụ na-egbu ndụ so itinyechara ụkwụ ịmaghị itinye n'ebe na-abụ ebe ọ ga-abụ aghọba ịghọta nwa ada onwekwa ndị mmere ya bụ onyonyo were ya bụrụ ike niile dị n'ụwa na-akpọrọ ya afaba oje production ọrọzi mmadụ ọrụ kasịta hotel ebe niile Anes merchandise fa osi afasin great movies ndị abụcha ndị ji onyonyo bụrụ ike nke na-eso okwu ebezia na ndị ọfụ kịta anyị na-afụ ma Nixon production dem na-afụcha ma magofa ka nkụ ma dimek dem ndị a juru eju ya na-enweta ego mana ị ga-edebe anya n'ala mara ogene akụrụ akụ na ogene asara asa mara ogene bụ mara ọdụ egbe mara ọdụ ogene ọ bụrụ ofu onye chaatị ya gị ọp esi anya weta ngwa na ego ka anyị jee mee fim emecha bịa na complain so anya na ana itinye ego na fim and onwe ya bụ ihe onyonyo nwere season onwere mgbe onwe nke bụ na ihe na-ewu kịta bụ nke dị otu a ije mee nke a dị ewu kịta ọ ga-afịa ọga maka onwere some people na-adị abịa ha sị na nke a bụ stori nke nyanwa na stori kpọrọ akpọ okwute nsị a nwee ndidi na ihe eji anụ nwaanyị maka nwa ọ bụrụ na mgbada atọka primary business primary aim business niile bụ ka ị nweta ego ọkwa nnene so ka anyị mee nke ndị mmadụ ya ego ọ bụrụ nke na-atọ gị ụtọ na nke a na-atọ gị ụtọ nwere ike ọ bụrụ na ọ bụrụ nke nọ n'afịa kịta
na ị na-akọwa na mgbe ụfọdụ ndị na-emepụta ihe na-enewe n'anya maka ihe na-eweta onyanwa ihe eburugodi ya n'obi ichere na ọ bụghị ya wụ ihe socha na-emebi Igbo ihe onyonyo eji Igbo were mee maka ndị mmadụ na-ene n'anya ọwụ na ha jiri Igbo mee ya ndị mmadụ anaghị azụ ya maka na ha nwa bụ ndị na-eme ya ebidoro ya na mbụ ịma na onye bido n'oge gbawa ọsọ ọgbanarị mmiri o bidoro ya na mbụ ihe ebidogodu n'ihe ọbụla ịchọ ọkwa ịma na ihe ọbụla ịkpọ nkịta ka ọ ya aza ọkwa ịma ka igote nkịta ebido kịta akpọbịa ọ bụrụ ọzọ kata bingo o tozie eto ije kpọọ ọnya Edward o menekwa ya anya so ndị na-eme ihe onyonyo ya ebidogoro ụzọ tinye ya n'uchu tinye uchu na ya tinye ya n'ọrụ ewee ma na asụsụ Igbo na-aba na asụsụ Igbo na ịfọrọ ndị Yoruba apụta were Igbo na-agụ m egwu na-eme nka na African Magic Channel ife na channel ndị Yoruba na-aba nke ndị Igbo ara aba because na ebidoro ya n'oge so ibe ọbụla ịchọ ka o mere ibido n'oge onye ahụ ka a na-asị na onye bido n'oge gbaba ọsọ ọ gbanarị nsogbu so o nwere ka nke a si wee metụta asụsụ Igbo na nke a ya eme kịta bụ nke afịa dị maka onye na-agụ aka na-azụ ka ọ zụta ego ya nna ọ bụrụ ka ọ zụọ ka ọ bịa zụta n'ego ọ bụzọ jekwaba alịlị adịghị maka ndị be anyị si eme ọkọ gị n'aka onwekwe ya enyeghị ọ bụla bụ na ịba akụloweri na ebi na o nwere ihe ịkụta so ị na-eche maka ime fim ị na-ajụ ese kedu ihe na-aga afịa kịta kedu nke ọ ya bụ eti n'afịa ndị mmadụ abụọ onye ụbụ maka ọkwanụ itie o weta iwe iwe eti ekweta itie ma o wetara ihe ọrụ ọsọ ka ị ya abụchalụ si mba na ebe a nwa awa ọkụrụ lụọ ka ọ dị nna ndewo daalụ o nwekwara ajụjụ onye nke a mana ọ nọghị mgbe anyị zara ya ajụjụ mana ka why do you like speaking slang? Yeah, bro, na ajụjụ why do I like speaking slang? Nya o ihe ọ chọrọ ihe nchere naanị obi o ji wee jụọ ịma ụfọdụ ndị otu esi kwe n'ọnụ na otu esi ede na-ede ahụ ihe ọ chọrọ ikwu ịma otu isi etiwe ụmụ Igbo a maka slang a na-ekwu n'okwu ọ Igbo ihe iji wee na-ekwu ma ọ Igbo ma pidgin ịmago a na-aganye mana nke Igbo na-aka atọ nke Igbo na-atọwa ntị na-ajọsikere ihe otu ọbụla na isi chi zaza ya ọ ka ọ wee dị mma maka ọ bụ na isi stew mmanụ rice o nwere magị o nwere ma nutmeg ma nke nna ma nke ma na ọ ma atọcha ụtọ ndị Igbo si na inu bụ mmanụ ndị Igbo ji eri okwu so ihe a bụ ka ọ wee tọọ ụtọ akwa ọ na-abịa ige anya ntị ọ na-atọ ụtọ ọ dị ka ihe etiri ridim n'egwu ọ na-agụ so ọ ka ọ wee tọọ ụtọ ọnya ka m ji etinye slangs nwanne anyị nwaanyị ịhụgwụ n'ihe ọ zara gị ọ ka o nwee iketa ụtọ ịgwakwana nke bụ eziokwu ọ na-atọbi ntị ọ na-atọ nwanne m nwanne anyị nwoke Chidi iko ewepụ ihe onyonyo o nwee ihe ọzọ ị na-emekwa ejiwe nna maka a sị na anaghị anọ ofu ebe dịka onye ekiri mmọnwụ maka ana m abịa nyawa inu a na-atụ nyawa inu mana ndị na-anaghị eme mmọnwụ agaghị aghọtacha nyawa inu mana dịka onye izu ọgụ mmụọ ihe ha gwa m ihe ha akọrọ m ihe gbasara inene mmọnwụ enene nyawa anaghị anọ ofu ebe ekiri mmọnwụ maka kedu ihe ndị ọzọ ị na-emekwa oke ịmago na ịbịa n'ime onyonyo nwere mpaghara dị iche iche nwee nke a na-akpọ production nwee nke a na-akpọ acting nke na-afụ na-abụ nke unuche na ọsọsọ ya abụ m producer ọkwa n'ime ya bụ onyonyo abụ m producer amụma nwee Cast Productions and I'm one of the producers in Rock TV. So and me produce na artikwa. Ka njidegodi nke a na iwere aka na abụ aka niile kpoye n'ọnụ wee ka ọ ma adịcha mma. A na-aba azụta na ewe zọta ute.
ka m jidegoro maka ọ na-abakwa ebe nke anwa na-aba gwogwo ya kọọlụ gị ịmarụ ọ na-aba onye ọ na-aba adọrọkwa m ọ na-aba gwogwo so I'm a producer I produce movies na-etigasị ego na fim etikwa ego ọ ewepụtakwa ịghọtago so apụtakwa ndị mmadụ ya gbakwa m ọrụ akwụkwọ m ụgwọ m nwa abịa na ọ na fim ha so for now anọgodi m na-eme na-agba okirikiri n'ime ihe onyonyo maka afịa onye maara anya ka ọ na-azụ ebe onye maara ka mmanya na-egbu ya maara ka mmanya na-egbu ya otu a ka ọ dị ndewo ọwụ na o nwere ndị na-egekwa ntị na-ahụ ihe ị na-eme o nwekwara ndị anaghị ede ihe mana ha na-ege ntị ama na ha na-abụghị arụrịrị ọwụ na o nwere otu mmadụ si chọọ ime ihe onyonyo a chọrọ ịma ya sị ka ị kpọọ aha ego ole na kedu nwere ike ịgwata ya otu nyewe ihe ka mara ma ọ bụ ihe mmadụ nwere ike itinye nwa aka mba ọ ihe a ga-emenwu eme nwere ọ dị ịma na onyonyo dipendị ihe ị chọọ ime mana m nwa bụ na onye nọ n'ime ya na-enye advice ga-enye advice like otu nsikwubu ewere nwayọọ tinye ụkwụ ewepụ so ị na-abọjetị ego mma akpọkwa ego afọ ebe a so ị na-abọjetị ego ị na-abọjetị from 2.5 million gbagobezie o nwere nke 20 million 25 million when ndị 10 million when ndị 5 million nwekwali nke ndị 4.3 million ọ na ọ dipendị mana ịmago na ọ bụrụ oke iwe na bụ oke nwa ama ka alụsị epempe aka na-abụ ka eji ebu ya ihe dị mkpa na nwoke bụ ike nga akwụrụ ọtọ opempe ọrọzi mmadụ bụ African tallest man opempe oto ogologo ike nga akwụrụ ọtọ ka anyị na-ayọ Chukwu etinyelu 5 million etiri 2 million si mee anya mma ka o weta ihe etinyelu because anyị dị eme ya for fun anyị na-eme ya ka ọ na-eweta ihe eji enyere ndụ aka maka onwe egwu my mom na-agụ mgbe ahụ si olise anya m nwa anyị m ego mgbe ego m binyetere nwa m ebinite olise anya m nwa anyị m ego n'ụzọ pụrụ iche nwanne m o nwere ebe gbasara anyị dịka ndị na-akwado asụsụ omenala Igbo okwu ebe a ka gwa na onwe batakwara dịka onye na-ewe onye omenala anyị ọ dị ka ya ọ na Igbo TV na nwanne anyị Chidiebere ọ na-eme otu ihe ahụ o wee bụrụ ya o nwere ihe ị nwere ike ịgwa ndị na-ege anyị ntị maka ndị na-egekwa anyị ntị o nwekwara ndị na-emekwa ihe onyonyo a na-egekwa anyị ntị na ndị ọzọ ka ha nwee ike welite aka nke gbasara ị na-akwalite ọdịnala na omenala na asụsụ anyị n'ihe gbasara mgbe ọbụla a na-eme ihe onyonyo okay ịmago na ifu otu a na-ahụ iti wee kpọọ m na-ajụ m ajụjụ a wee na-agwa m na ịlaikikwa n'ihe o nwere onye Yoruba na-eme mmasị ya n'English a na-eme circle of artists yes na ala Igbo wee kpọọ onye ọgbakọ ndị ihe onyonyo so ndị Yoruba wee bịa ime m interview mgbe nwa wee mechaa m interview wee sị m ndị anyị na onwebeghịkwa na onye sụrụ ụdị Igbo nna asụ ihe a na-eme ebe 4-5 years ago wee sị m ngwa na m mebezie dị ọrụ ọkwa ndị Yoruba mana ha like asụsụ Igbo anyị ga-eme na so ka nsi sụọ ya sụcha anya ha asị mbakwa otu a ka nsi bụla ambasadọ ndị ọgbakọ ihe onyonyo na-agagharịzi na-emezi ndị mmadụ interview ndị artist nya na ọ bụrụ na a na-etinye ya nwayọọ maka okwu ara nọ n'afọ ajọ njọ ọ bụrụ na ya na-etinye ya nwayọọ na-etinye ọ na-apụta ịfụ na ndị mmadụ na-arị ya atọ ọfụma because amaala m ụdị fansi nwe ama m ụdị na ihe m na-eme na-amasị marụ na ọkwa maka otu nsi asụ Igbo ntị etinye asụsụ Igbo onye na-apụta ọsọ enwere fansi nwe na London ndị abụcha ndị ọcha ha amadị ha dị anụ ihe na-ekwu mana ha sị m na otu nsi ekwu ya na-atọ ha ụtọ ịhụtago so ọnyanwa biko ndị be anyị na-eme ihe onyonyo na-etinye n'Igbo nwayọọ na-etinye n'Igbo na-afanye na afanye ịghọtago na-afanye na
fanye ọfụma sụọ onye ọfụma because enwekwala ndị na-asụ Igbo na-amara asụ Igbo ige ọsụọ Igbo otu ọ dịka onye Kotonu ọ dịghị ka ọ gị kara ịtarị chụ ya nya ọ bụrụ na ị maara asụ Igbo na-atọ ụtọ na ntị maka ịbụ onye Izuọgụ onye Imo steeti ga-ebu ịfụna na ị na-asụ Igbo na-aghọta ọ na-atọkwu m ụtọ ka isi asụ Igbo despite the fact na ibi n'obodo oyibo enwe ndị ya asụgbu onye Izuọgụ ya asụ oyibo anụnwa na ịkụja ịkụja si ya kedu my brother-in-law bụ onye Izuọgụ onye ndị aka eme ka ọ bụ ọgọ m ka ị bụ Chidozie Okereke injinia Chidozie ezigbo ọgọ m ka ị bụ ndị aka eme ka ọ bụ so na-ekwu bụ si were nwaanyị ọ bụrụ na a na-ịma asụ Igbo were nwaanyị na-afanye Igbo n'ihe ị na-eme na-agụ egwu fanye Igbo na ya ị na-asụ ị na-eme ife na maka ndị be anyị si n'ofu ofu na-eju ofu na-eju ịra afụ nkwụ n'elu na-atụ pem ka ọ na-atụ mana bifo chi ejiri fo ọ gbajuo ibe na nwa dị ochi ji ete ya bụ mmanya ịghọtago so onye adụzi n'ike azụ a na-ekwu ekwusi na-eme ọ bụrụ a na-ekwu ekwu a na-ama ike n'azụ ịghọtago so were nụ nwaanyị na-etinye Igbo bifo ị mara ihe na-eme uju ebe niile ndị be anyị na-emekwa ihe onyonyo na-abụghachi ime Igbo ha jee mee ya anyhow mee ya ka asụsụ ọfa asị ọ bụrụ ọrụ Igbo film onye asị as a traditionalist how do you feel when a movie ends with a Christian words? Okay, I'll talk about that with a Christian win. All right, so ịmago ndị a na-ekwu ya na-ama ike n'azụ ịchọ ife ọ bụ na ị na-ekwu ekwu na-eme ọ ka ọ dị iche ime Igbo ife ime Igbo imecha anya mma ọ bụrụ isi na nke a bụ nke ndị Igbo na nke nna bụ nke ndị oyibo ndị mmadụ na-adị emegharị nne ndị ọ na-ewe m iwe onye nna nwere ike send alum script ọsị m na ihe akwa fim Igbo biko ọ bụ na 300 ka a na-akwụ m ọsị m biko na 200 why because no Igbo film and ị gwara ana m owebe m iwe ọ bụrụzi asụsụ nke be anyị bụ ekwesịghị ịgara ọnụ so ndị na-ege m ntị biko ị bịara ka anyị rụọ fim Igbo weta ego eji alụ ya na ọ dịrị izi ipromote asụsụ mmadụ ọ ka ọ dị so onye si m traditionalist okay ka m si eche ma ọ bụ na nzi adị ajụjụ ọ si kedu otu isi eche na ọ wụ na emechaa ihe onyonyo ọ wụrụzie na ndị ụka bụ ndị meriri onye omenala na anyanwụ ihe onyonyo ọ dipendị ihe a na-akọ maka ya ọ dipendị ya na-akọ maka ya ọ bụrụ na a na-akọ maka ụka melienu ọ bụrụ na a na-akọ omenala melienu ịghọta ihe anyị nọ bụ otu ọrụ na-abụ nkụtụkọ onye egbu n'ibie na-egekwa m ntị God is greater than religion ma ụka ma omenala ụka abụrọ Chukwu omenala abụrọ Chukwu ịghọtago ihe a bụ a way of talking to your own God otu isi agwa Chukwu kele ya okwu ọ bụ na omenala otu aka ebe a ka isi agwa nke iji n'ọta so chọọchị dị iche na Chukwu omenala dị iche na Chukwu ị na-anụ ihe na-ekwu na maka ihe anyị na-emebi ihe mmụọ onye ya na-achụrụ aja bụ oke mmụọ Chukwu bi n'igwe dị ofu onye abata iweta ọjị n'ụtụtụ asị onye omenala iburu ụzọ kpọkuo Chukwu abịama bụ Chukwu kere n'igwe ka ya na-afọ ya na nke adị afọ anya onye ụka na-ebute ife na obinye ife na asị Chukwu so kedu ihe a na-agbara ụwọ ọ sị na ụka ya win na the film udo ya maba na agbachiri ọsọ akwa agụrụ mile so adị m efil bad ma o mee mana ọ nwezi nke ọ ya abịa digrade ihe nkwelụ otu nwa si agwa Chimokwu njụ ana m anọ nsị ya na ọ ma-eme ịghọtago nsị ya na ọ ma-eme nata nna otu a ka ọ dị ebe anyị ka nọ ebe ahụ achọburu m ịjụ ajụjụ n'enwere otu n'ebe ahụ mana ebe ọwụ na nwanne anyị ajụgwe o nweziri otu ọzọ m ga-esi wee jụ ya ọ ga-amagbu onwe ya ọ wụrụ na maka ị na-anya na Nollywood a na-ekwu ihe mere anyị ji wee na-akwalite ihe gbasara ihe ọwụna gbasara Nollywood ị na-anya ma ha ọ chọrọ ya ma ha achọghị ya ndị nwe Nollywood bụ ndị Igbo anaghị amụ ya aka ọ ya ka o ji eme enume a na-aka tọọ Nollywood si na onwe nke a na-eme na ọ na-adịghị ya ihe na-akwụ onye ọbụla wụ ị na-anya na mgba niile n'ebe ahụ a sị na ibe onye si ebe ebi ka ọ na-awachi
o wepụrụ ya ihe niile ahụcha ụmụnne anyị ihe ndị juru ebe ahụ. Yes. Onye nweta ome gịnị onye nwanne ya ị na-anya onye nke a mechara anaghị anụzi aha ya onye ọzọ ga-anụ ahịa akwụkwọ onye Igbo ọzọ. Ihe ọ pụtara wụ na otu mmiri ahụ na-eme gịnị na-asụ n'ite. N'aka nke ọzọ ọkwọ ya magbuo onwe nwanne m nwoke na achọrọ m ka ọ wụ na o nwere otu enwere ike isi were na-eme ka dịka isi were kwuo maka omenala na ihe gbasara ụka ha abụọ onweghị nke dị njọ na asị m kwuo ka e nwee ike na-eme ka ha abụọ nwee ike na-aga aka nri na aka ekpe ka ọ hapụ ịwụ netwọk ihe anyị enyere nsogbu ka ọ hapụ ịwụ emechaa ihe onyonyo anyị na-abịakwa ka m nnene ihe nwanne anyị nwoke ihe ya na-enye nsogbu ya ajụ nna ajụ nwanne anyị nwoke ọ ga-aga bịaghachi bak netwọk ya mere otu o si were gaa maka a na-eme mechaa ihe onyonyo ọ dụzie ka emerie maka ndị ụka ma ọ emerie maka ndị omenala ihe na-apatị ebe ahụ wụ ihe ndị oyibo na-akpọ meseji nyawụ ka mmadụ nwee ike were mụta ihe so o nwere ihe mgbe ọ bata ka m nwee ike jụcha ya ajụjụ ndụ nwere ike ịjụ ya mana tupu ọ bata ka m na-anya maka ajụ ndị mmadụ nwere ịjụ ya ka m hazie ya ọfụma. Felix Chidimma sị how much can one use to promote Igbo movies please? Ọbịa ejiri aka jụọ ya nke ahụ o jiri aka zaa ọnụ nke ahụ nke sị why my question not asked a part of the actor no okay ngwa nsogbu adịghị ọbịa chọọsụ anyị ga-ajụ ya ajụ Chimereze Henry anyị ga-ajụ ya nwa ajụ Chidi okay isi n'idiri kọntaktị ya nke ahụ ahụghị nsogbu anyị ga-enye gị then ị nwekwara ike ifolo ya up na Instagram ọwụ I am Kaz Chidiebere na Instagram ka ọ na-eyuzu ka m dere ya na-ede ebe a ma ọ bụ na ị chọrọ adị ya up na Instagram awota ị ga-esi wee so ya ede egwu ebe a ị nwere ike soro ya na Instagram ma nwere onye ọzọ nwere ajụjụ okay so wee bụrụ ya ihe netwọk ya na nsogbu mana anyị ga-echeta ya obere ọwụzie na ọ pụtaghị bak anyị mana anyị ga-agbakwa ya mgbe ọzọ ọ ga-abịa anyị na-aba nwee ike megịnị nọcha mana ka anyị chetu ya ntakịrị mana dịka anyị na-echi ntakịrị ọ ga-amagbu onwe na ejiri m ohere a megịnị kwuo ihe m chọrọ ikwu tupu anyị emecha maka oge anyị na ha agwụ dịka anyị na-akwado maka ekeresimesi eji m ohere a wee na-asị biko dịka ị na-ana ị na-ruo anya megịnị anya saa cheta ndị na-onwe nke ọha ha ị na-eri ị na-enyetụ nwanne gị maka na a sị onye rie naanị omegị na ọnwụọ naanị ya ọwụ na o nwere onye nke nọ n'akụkụ onye nke ahụ onweghị ihe o nwere ọ ga-eri ime gịnị iwere tụnyetụ ya maka ọkwa atabere enyetụ ụkwana na-ahụ na nwanne na anụ okay.
bụrụ ya nwanne anyị nwoke nwere ihe ya na-enye nsogbu o mechaa ọ ga-anachite back bịa nọnyere anyị na-ekene unu n'ụbọchị nke tata ịnọnyere anyị mana dịka nsi gwa unu anyị ga-abịachite ọzọ ime gịnị ime unu obi ụtọ iwetara unu oge ndị Igbo ịkpọtakwa ụmụnne anyị ndị ọzọ ga-abịa nọnyere anyị dịka m kwuru na mbụ dịka anyị na-agba ekeresimesi ka anyị nwee ike cheta ụmụnne anyị rie anyị enyeta ụmụnne anyị na-agba n'okporo ụzọ anyị ejiri nwa ya ka hapụ iwu ihe niile ya sị na ọwụ ekwensu maka mmadụ na-awụ ekwensu mgbe ụfọdụ anyị na-ekene n'ụzọ pụrụ iche wee na-asị na ọ ga-adịrị onye ọbụla mma aka ọkwa nwanne gị nwoke ahụ ọ na-eme ịtabiri nyetụ ọ tabiri onye tụgo nwanne nwoke Izuchukwu Grateful Heart na-ekene gị n'ụzọ pụrụ iche wee na-asị na ọ ga-eme gị na ọ ga-adịrị onye ọbụla mma a na-ekene ọnụ daalụ you go through it, no law. Dreadlock equivalent to having a Glock at all the time. Blugi Jan office, while I get down. I can eat the good charge, I'll look at crime. Well, I can find you look at transaction. I phone. It's a kid boy, I'll let you when you go. Gala, Kochoya Gala, Afama Gala, Igbo TV Gala. Every Igbo person to check on Igbo TV. Stay tuned, get up the day in Cabo Pankani. Igbo TV with the help person. Igbo TV give away in the make person. For hot topic section with the lesson. Igbo TV vision that you can go with blessing. Okay, so me